abịakwana m ọzọ tata ka mụ na unu kparịa ibe nji maka ya bịa bụ maka ndị mụrụ nwa na mba ọzọ ma ndị mụrụ nwa na be anyị anara azụ nwa ba for one reason or the other. Ịghọtago? So ịma na o nwere ụmụ decision agha aga nwoke take ya without echekere ọfụma emeche o regret anya. Ịghọtago? Na nwa gị ị nara eji abụ nwa gị ma ọ na ị nara emele nwa gị ibe nna suppose imele nwa ya maka nnie ma ọ maka eji wee gbanwa nnụnụ nnie eji wee bele whatever reason ọ dụrọ mma. Nke izizi bụ na ọ bụrụ nwa asị gị mụọ ya. Nke abụọ bụ na o deserve ịbụ na anya nne ya and caring nne ya. So ị nwere reason ị bịakwa na nke side nke gị ị bịa na Igbo na nwoke nwe nwa then ị bịa na nke Chineke kwuru. Chineke kele nwoke to protect and provide. Ifugie then there is no reason ihe ejisi na yara ejebu nwa gị ma ọ na yara take care of nwa gị. Nwa ahụ enwere anything ihe akwụ ya maka ọ bụrụ ya ka ọ sụrụ ibe melene. No matter the situation ị suppose ije na-abụ nwa gị. Achọrọ m isi na ịbụ coward because ama m na ịbụrụ coward and ọ bụrụ ka ndị Igbo si wele eme ibe. Chete na Chineke kele anyị na anyị dị blessed and o kesịrị anyị ike ka anyị bụrụ example to ndị ọzọ. Ọ bụrụ obodo ọzọ na-emie ma mba n'ọzọ na-emie isolube na-eme ada eme na nwatakịrị si from mama ya bụ onye mba n'ọzọ maka nwa gị decide buru iwe ibu na ngada jee dọgbu na nke dọgbu ile mama ya oluo ka nwa pụtara ịchọba reason. So igene ntị ibe ndị mmadụ na-ekwu maka ọ ya responsibility ọ kpọpụtara nwa n'ụwa and ị bụrụ coward so you have to face it. Chineke kele ndị Igbo anyị anara atụ egwu ka ihe esizi bịa na nke a na-atụ egwu. Anyị ada atụ egwu iwe gbasara responsibility ọ bụrụ ka anyị si wee nọrọ. So ọ bụrụ ndị ọzọ na-emie esolube na-emie ọkweghọtago ị suppose i face no matter the reason na butuo jee ma iwe gị na nwa na-eje because o siri ya n'aka. After all azụghị azụ so ihe azụ mmadụ ọkụ ụwa si wee dị. Onye mụrụ nwa na ụmata ọbụgodo na ị mụrụ ya n'ezi kee maka nke ị na-amụ n'ụlọ ị ka magolo nke ga-abụ nwa ị magolo nke ga-enyere ibi ya aka. Ịghọtago? So ị suppose ime iwe dụlụ rapụzie ibe ndị ọzọ ijiri maka iwe ma ọ eji wee gbanwa nnụnụ eji wee bele. Ịghọtago diba as long as na ịkadụ ndụ ọbụgodo ori na-arụ adrọg ị na-ezi ozi dị oke. Ịghọtago? Ọ bụ na mama ya chọrọ ka ị bịa bụ nwa ma ibe ihe eme ọ bụ na kọtụ like ndị obodo oyibo ije wele kọtụ ibe na ije na-abụ nwa gị maka na ọ ya responsibility nna ikpekwere ka ya bụ mmiri rie gị maka na imeketara ewuo na ana ịma na mama ya ewinye ka ihe esi were iwe dụlụ rafụlụ mama ya ebe a sị n'ala Igbo na nwoke nwe nwa. Ịghọtago? Ịbụrụ na ị nara emeti ya nna ọ bụ na iso na ndị na-eme mba wepụ aka enwe na obe na ọdụka aka mmadụ. Ịghọtago? Ọ ndị ezi na-eme ibe a ndị abụrụ ndị Igbo ọ bụrụ ndị Igbo ọ bụrụ ka anyị si eme ibe. Ịghọtago? Uche gị dị ya nwanne uche gị dị ya onye asị nya jide ka o ji wee na-emete na onye asị nyara aka o ji ma na ọ ga-echeki ya ọfụma na ọ nara emete. Ịghọtago? Onya ka nsị ka ndrọpụ nkarị eme extension of this video biko onye nweta ozi a atụsa aka ndị ọzọ m ibe na because na m amara ibe ndị Igbo na-emezi eme ọ bụrụ ka anyị si eme. Ịghọtago? Anyị na-amarazi ma ọ gbara ọ bụ kịta na-emeghere ibe azụ. Ịghọtago? And anyị achọrọ m ka akpọọ anyị coward because anyị abụrụ coward. Chineke ekere anyị otu ahụ. So biko si tụsa ozi a ọka bụ nwanne unu nwoke Kenechukwu. Ịghọtago? Anyị enwe na next video onye nwe kọmentị ya jee tinye aka n'ibe anyị na-eme na okwu a bụ iwe gbasara anyị niile. Ngwa ka ọ dịgodin.